Abaa n'echiche, echele azụ maka ọnwa ndị gara aga, echele ihu maka ọnwa 3 ndị nke fọrọ afọ. Mgbe ahụ, dimkpa cheta ihe chere ya n'ihu, o tie okokoko. Ihe kacha njọ bụ na afọ na-awụ njọ njọ ọsọ. Nwa nke a abanyere ụnyaahụ ejikewala ịkwara ngwongwo ya gbalaga. Onye na-ejiteghị onwe ya aka, ụgbọ aha ya, ncha abakwa ya anya. Ndị bidoro gbawa mbọ kemgbe ụtụtụ baa n'echiche, ndị ka na-etu ụra ugbu a abakwa n'echiche. Eche ndị kwere omume, eche ndị yiri omume, chefuo na Chukwu na-adị ndụ. Ụfọdụ ga-achọ iji otu ụbọchị kpata ihe niile ha akpatabeghị na ndụ ha. Mgbe ahụ ha hụ ihe ọjọọ, ha wulie elu, zekpuo n'ime ya, were akwa fụchie onwe ha ihu, chee na ọ bụ ebe ụwa biri. Ọnwa Emba adịghị iche n'ụmụnne ya ndị gara aga. Ọ bụ anyị bụ ụmụ ụwa kpọrọ ya bụ nwa nkịta ihe ọ na-aza. Anyị chefuru na ma ọnwụ egbughị ji ejiri chụọ àjà, ọ ga-epuriri ome. Na anyị agbaka mbọ n'elu ụwa a bụ maka nri ọnụ. Ụba na-esi na chi. Chukwu anaghị edupụta mmadụ n'ụzọ bịa donyere ya azụ. Ọ na-emerụ ihe ọbụla o bidoro n'isi. Afọ na ọnwa nke a ga-agafekwa, ọzọ ga-abịakwa. Ekwekwala ka mbọ niile ị na-agba kemgbe dị gị ka o nweghị mkpụrụ ọ na-amịta. Ugo chara acha adịghị echu echu, ma ọ bụghị taa, ọ bụrụ echi. Ọ bụ onye dị ndụ na-agba onye nke mbụ. Saa anya n'ala ka ị mara ihe a nọ. Nwanne m, echefukwala na ụwa a bụ ụwa Chukwu. Ndewonu, abụ m Nwaada Sọpụrụchi Ann Alube. Nọdụnụ mma.